before me a shadow from another world where no other can follow. Carry me to my own, to where I can cross over, close to home I can. Jesus, no. Why you Jesus? No. Chiebonam EDNA onye ọ masịrị gị ịkpọpụ n'etiti anyị n'oge dịka oge a dịka ịwenatagolo ya n'ezinụlọ a ebe ọ tọrọ ntọala jee ozi chukwa naanị ekene ka anyị na-enye gị na-ayọkwa nkasi obi gị n'isi ndị gị
onye anyị na-ayọ ka ị nọnyere anyị dịka nzukọ gị ọbụla n'ime ije ozi anyị ga-abanye n'ime ya na mgbe na-eteghị aka malite n'oge a wee ka site n'ije ozi a ga-eje n'ezinụlọ a n'ebe a n'ụbọchị taa wee mee ka aha nsọ gị bụrụ ihe a sọpụrụ karịa site n'afa Jizọs Kraịst bụ onye nzọpụta anyị. Amen. Ebere nke onye nwe anyị nna anyị nke bi n'eluigwe, ka afa gị dị nsọ, ka na eze gị bịa eme ife ị na-achọ dịka esi eme ya n'eluigwe, emekwa ya otu afọ n'ụwa. Ya anyị nri taa nke ga-ezuru anyị n'ụbọchị taa, gbaghara anyị ife ọjọọ niile anyị mere, otu anyị onwe anyị si gbaghara ndị mere anyị ife ọjọọ, edobata anyị n'ime ọnwụnwa ma dọpụta anyị n'aka ajọ n'ihe, n'ihi na alaeze bụ nke gị na ike na otuto mgbe niile mgbe niile. Amen. Onye nwe anyị nụrụ ekpere anyị site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Anya nọ na-ere nye na mgbe dị ugbu a, nwela obu abụọ n'ode n'ihe niile onye gbọgburu anya n'ode nwụọ, n'ihi na Jizọs dị mgbe niile. Jizọs dịrị Chukwuma nke na-eme ụmụ ya mma, anyị na-ekele gị, anyị na-asọpụrụ afa nsọ gị. Anyị ekele gị n'isi mama anyị bụ EDNA Mgbemena, onye ọ masịrị gị na ị ga-akpọrọ n'oge dịka oge a ka ọ bịa zuru ike. Ihe ọma anyị na-asị gị narị ekele na ozi ndị ji wee jee na ndụ n'ime ezinụlọ a nakwa n'obodo a bụ NENI nakwa na St. Thomas Parish. Chukwuma anyị na-asị gị ribe otuto. Ha wee na-ayọ gị onye nwe m n'oge anyị kpọpụrụ ya, anyị na-eche ezinụlọ ya n'iru gị n'oge dịka oge a wee na-ayọ ezi nchedo nke gị. Chukwuma biko n'oge a ha nwere ozi nne, ha nwere ozi nna, bụrụ ndị gị nne, bụrụ ndị gị nna. Mgbe mkpa nne na nna ga-akpa ndị gị, Chukwuma biko gboro ha mkpa ndị a. Ha na-ayọ karịsịa n'okotu azụ mama ga-akarị mma n'oge a. Chukwuma ka ha rabụ ndị na-eche na onwere ozi nne na nna dịrị ha, ka ha bata bịa kposa ụmụaka ezinụlọ a. Baba, anyị na-ekwuwa na ọ gaghị agaziri ha. Mgbe ọbụla mmadụ ga-ebu ihe ọjọọ n'obi wee na-abata geeti a, Chukwuma oge eso ya wee laghachi. Anyị na-ayọ ka iji kọọ ndị gị ọnụ, kekọọ ha ọnụ dịka ugwu eze nke mmadụ ọbụla na-apụghị ịtọsa na ihe nweta ha niile. Chukwuma ha ga-esi n'ike n'abalị ike n'ime ihe niile. Chukwuma kụrụ ha bịa nso gị karịa, kwe ka ha lekwasị gị anya dịka onye nwe ha na onye nzọpụta ha, ka ihe wee makarịala ha karịa ka ọ malụ ha na mbụ. Nke a bụ ekpere anyị, nke a bụ arịrịọ amara anyị. Nekwa anyị bụ ndị Women's Guild, Chukwuma biko nyere anyị aka ka anyị cheta na ndụ a Chukwuma na o nwere oge ọ ga-eru, ọ dịkwa anyị ka ọ dị mama n'oge a.
kwe ka anyị chee echiche ndụ anyị si na ndị anyị na-eme na-adịrọ mma chegharịa ka anyị mee ihe ekpere n'ikpe na eziome ka mgbe ọ ga-adị anyị ka ọ dị mama n'oge a Chukwuọma ka anyị soro na ndị a ga-anara nke ọma n'aka nri gị onye nwe mbiko nke a bụ ekpere anyị na-enyere anyị n'ije ozi ndị e nwere n'ụbọchị taa anyị na-ekwukwa na agaghị enwe ihe mberede n'akụkụ ọbụla ndị ga-esikwa esi wee bịa dịka nọ n'ụzọ Chukwuọma amara njem ga-abụ ndị gị kpuchie anyị n'ime ọbara nwa atụrụ gị bụ Jizọs Kraịst atụmatụ ọjọọ niile nke ndị iro megide chọọchị nsọ gị na ọgbakọ a nakwa ezinụlọ a ọ gaghị agaziri ha n'ihe niile Chukwuọma naanị afọ nsọ gị ka anyị ga-aga n'iru na-asọpụrụ mgbe niile ekele dịrị gị onye na-aza ekpere n'ihi na anyị yọrọ n'okwukwe site n'afọ Jizọs Kraịst bụ onye nwe anyị. This guy, they fear. She they fear, the videographer. The room pilot too. About that. She they fear. On page 3. If you are high, you know they fear. Onye nwe anyị nọnyere unu. Anyị kpelu Chineke. Site n'okwukwe n'ime Kraịst Jizọs. Anyị anabata arụ mama anyị na nwanne anyị nwanyị bụ EDNA Chiebonam maka ịkalịa ụka ikpeazụ na ịnị ya. Ka anyị site na ntụkwasị obi anyị nwere na Chineke onye na-enye ndụ kpere ya o wee welite anya na ndị nsọ na ozuzu oke. Nna anyị nke n'igwe onye nwere ike n'ebe ọnwụ dị nyekwa anyị mmeri site na mbilite n'ọnwụ nke ọbara gị Jizọs Kraịst wee ka mmụọ nsọ gị na-echetara anyị kwa ụbọchị ihe nketa anyị nke bụ alaeze n'igwe gị ka ụwa ghara imeri anyị ka mmekọ nke n'igwe ghara ifunarị anyị ma mee ka okwukwe anyị dịgide n'ebe ọkpara gị nọ onye bụ mbilite n'ọnwụ nke ndị nwụrụ anwụ na ndụ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị na onye nzọpụta anyị. Amen. Edebere m Chineke n'iru m mgbe niile ọ nọ n'aka nne m n'ihi nke a agaghị m ada n'ihi ya obi dị m ụtọ ebube m nwerekwara ọṅụ anụ arụ m ga-ezokwa ike olileanya. Ị gaghị arapụ mkpụrụ obi m n'ọkụ a na mmụọ ị gaghị ekwe ka onye nsọ gị hụ ire ure ị ga-egosi m ụzọ nke ndụ n'iru gị ka afọ ojuju na ọṅụ dị ọzọkwa n'aka nri gị ka ọ dị mma dị ruo mgbe ebighị ebi. Agụụ a ga-agwa ha ọzọ akpịrị
Mgbemena, Revelation chapter 7, reading from verse 9. Mgbe ihe ndị a gasịrị, wee hụ ma lee oke igwe mmadụ nke onye ọbụla na-apụghị ịgụta ọnụ, ndị si na mba niile ọbụla na ebo niile ọbụla na ndị niile na asụsụ niile pụta, na-eguzo n'iru ocheeze ahụ, n'iru nwa atụrụ ahụ. Ekpokwasịworo ha uwe mwụda dị ọcha, igu nkwụ dịkwa n'aka ha. Ha wee were oke olu tie mkpu sị, nzọpụta dịrị Chineke anyị, onye na-anọkwasị n'ocheeze ahụ, dịkwara nwa atụrụ ahụ. Ndị mmụọ ozi niile na-eguzokwa ocheeze ahụ na ndị okenye ahụ na ihe anọ ahụ nke dị ndụ gburugburu. Ha wee daa kpuo chie iru ha n'ala n'iru ocheeze ahụ, wee kpọọ isi ala nye Chineke sị, Amen. Ngọzi niile na otuto niile na amamihe niile na ekele niile na nsọpụrụ niile na ike niile na ume niile dịrị Chineke anyị ruo mgbe niile ebighị ebi. Amen. Otu n'etiti ndị okenye ahụ wee zaa sị, ndị a ndị ekpokwasịworo uwe mwụda ahụ dị ọcha, ha bụ ole ndị? Olee ebe ha si bịakwa? M wee sị ya, onye nwe m, gị onwe gị matara. O wee sị m, ndị a bụ ndị na-esi n'oke mkpagbu ahụ pụta. Ha sikwara na-efekwa ya ofufe ehihie na abalị n'ụlọ nsọ ya. Onye ahụ nke na-anọkwasị n'ocheeze ahụ ga-agbasakwa ụlọ ikwu ya n'isi ha. Agụụ agaghị agụ ha ọzọ, akpịrị agaghị akpọkwa ha ọkụ ọbụla, n'ihi na nwa atụrụ ahụ nke nọ n'etiti ocheeze ahụ ga-azụ ha dịka atụrụ. Ọ ga-edurukwa ha gaa n'isi iyi nke mmiri nke ndụ. Chineke ga-ehichapụkwa anya mmiri niile ọbụla n'anya ha. Nke a bụ okwu Onyenwe anyị. Holy
There is time for everything. O kwesịrị ka ihe agala ịpụ n'uche anyị. Ọzọ bụ n'ụwa bụ ihe anyị na-enwe ohere ije ozi n'ime ya na nwa mgbe ọ dịghị adịgide, ọ na-abụ nwa mgbe bụ ohere anyị nwere ije ozi n'ime ụwa n'agbanyeghị arọ n'onye dị welu na anyị na-ekwu mgbe niile na the life is too short. Life is very short. No matter the age you attain before leaving this stage. Bakonye funo odi nwobele oge. Ebe a bụkwa ebe anyị anaghị ebigide. N'anya na Hebrews chapter 13 verse 14. Akwụkwọ nsọ si n'ebe anwa. N'ihi na anyị enweghị obodo n'ebe a nke na-adịgide. Kama anyị na-achọ obodo ahụ nke gaje ịbịa. Anyị enweghị obodo na-adịgide. Ụwa bụ nwa obere oge. Mana o nwere ebe ọzọ anyị na-ene anya dịka ndị nke Kraịst. Obodo anyị na-ene anya ka ga-abịa ma ọ bụrụ na anyị si n'ime obodo nke a welu pụọ. Ọkwa n'ebe a so n'ebe isi okwukwe anyị dị dịka ndị nke Chineke. Ọ maka iketa oke n'obodo ahụ a na-ene anya ya ka anyị ji agba mbọ jisi ike na-edebe okwukwe. Jee na 2 Corinthians chapter 5 and verse 1. Anyị fụ ebe a na-agwakwa anyị gbasara nkenke mgbe anyị nwere. Ọzọ bụ na ụlọ ọbụla anyị wuru biri na ndụ a, ụlọ nke arụ anyị a ga-emesịa bụrụ ụlọ akwaturu akwatu. 2 Corinthians chapter 5. Na akwaturu ụlọ nke ụwa bụ ụlọ ikwu anyị. Anyị nwere ụlọ ewuru nke sitere na Chineke. Ụlọ a na-ejighị aka wuo dị ebighị ebi n'eluigwe. Ụlọ mama Edna adago. Ọ ụlọ ya nwa ka akụchi n'abalị a. Adago. And ụdị ụlọ a na-abụ ọda. Anaghị eje for restructuring. Ọ dara n'omego gịnị? Ọ dago. Maka ọ da otikpo. Nwere ihe dị ka mwugharị n'ime ya. Na-azị ewugharị ya. Ọ ihe ndị ọzọ aka mere. Ọkwanye aka Chineke ji bụrụ ihe ọ bụ. Ihe ndị ọzọ aka mere. Ọ bụrụ motocycle or whatever. Ọ bụrụ na asịgodo ụlọ ọkụgo njin. Mmadụ ga-atụ ebe ị ga-refurbish kwe. Ọkwali ajegaliwa. Etu a ka ọ dị na ihe ndị ọzọ. Ibikata n'ụlọ. Ọ dịka ụlọ anwa adịgo outdated. Ọ bụrụ ọzọ ihe na-ewu kịta. Ịchọta ndị structural engineers na ndị architects. Abịa redesign ya. Dozigharịkwa ụlọ ahụ. Mmadụ eme gịnị? Ebikwalụ na ya. Mana ụlọ nke anyị na-ekwu n'ebe a bụ ụlọ Chineke wubere na ndụ a. Na-abụ ọ bụrụ na akwatue ụlọ a, nwere ebe ị ga-enweta pasị. Ụlọ adara na ọ dagokwa. Ọ na-ada ofu ugboro na ndụ. Ofu ugboro in a lifetime. Ọ daa. So na ụlọ a ka anyị na-ekwu na nke mama Edna na-akwatughị ya. Mana olileanya anyị nweziri bụ ụlọ nke ahụ anyị na-ene anya ya. Akwụkwọ nsọ sị na Chineke bụ ya ji aka ya wee wuo na bụ ụlọ. Na-ejighị aka were wuo ya. Ọzọ bụ na ụlọ nke a bụ ụlọ na-adị ebighị ebi. Ewuru ana nke anwa adịghị akwatu ya akwatu. Ya ka anyị ji ekwu na ọ bụ ụlọ ebe obibi anyị ruo mgbe ebighị ebi na eternity.
Chineke nyere mama 88 years ọ fụkwara ya n'anya enwe onye arọ dị ona n'agbanyeghị challenges na ihe ndị ọ gabigara mbini na ọdịda ọtụtụ ịgba mbọ na ahụfụ na ọṅụ ewere nye 88 onwe ndị onye karịrị ona nwee ndị onye zụrụ ona Jesus was about 33. Abịakwa ahụ ka ibido ebe m kwụsịrị. Need to have any distraction. Okwu a dị mkpa. Emesie kebe akwụkwọ a ga-eyuzi ya kịta. Nwere abụ anyị na-ekwe na biko ilu nọdụzie ebe ahụ getọpụ okwu agbagotazikwa na ọ bụrụ na anyị kwụsị okwu a gbagotakwa maka dịka ọ pụgara onye nwe anyị ka ebumnobi iji zipụ okwu a n'etiti anyị ka ọ bịa na mmezu nye anyị nghọta n'ime ya karịa ka anyị nụrụ n'oge a ọbụna mgbe anyị ga-esi n'ime ọgbakọ a benie ekwekwana ka obi anyị nwee ezumike wee ruo mgbe anyị na-ala okwu a nyekwa anyị amara itinye ha n'ọrụ ka anyị wee mịara gị mkpụrụ karịa site na Jizọs Kraịst bụ onye nzọpụta anyị. Amen. EDNA Chiebonam. Anyị na-ekele gị inyere anyị odibo gị a, ezinụlọ ya, ndị enyi ya, ịmara ya na ịhụ ya n'anya dịka otu onye n'ije anyị nke ụwa nke a, n'ihe mere gị na-enweghị nsọtụ. Onye nwanyị biko kasie anyị obi bụ ndị na-eru ụjụ maka nrapụ EDNA Chiebonam. Nye anyị okwukwe ka anyị weta n'ọnụ ụzọ ọnwụ baa na ndụ ebighị ebi, ka ọ ga-abụ site na nwayọọ na ezi nkwenye na-enweghị mgbakasị arụ, anyị wee na-aga n'ihu na ndụ anyị n'ụwa nke a ruo mgbe ị ga-akpọ anyị isonye ndị buru anyị ụzọ gaba. Anyị na ha enwee jikọtakwa ọzọ site na Jizọs Kraịst onye nwe anyị. Amen. Onye nwe anyị were ebere leta ndị ije niile, tụmadụ anyị niile si n'ebe dị iche iche, si ebe dị anya na ebe dị nso wee bịa isonyere ezinụlọ Mgbemena nke a n'iru ụjụ. Onye nwere biko ka mgbe anyị ga-alaghachi nye anyị amara ka anyị wee larue n'udo. Onye nwere biko gọzie, duzie, lụọrọ anyị ọgụ, chede anyị niile ka anyị pụọ n'egwu n'ihe ize ndụ nke okporo ụzọ. Biko nna nye anyị ọganihu n'ụzọ anyị niile, ka anyị wee na-ahụta ebere gị n'ịtụkwa gị n'ịdị mma gị n'ebe a, ka e wee kpọlite anyị n'ọchịchọ ọṅụ nke zuru oke. Anyị ewee bata n'ezi nwekọ nke ndị otu ndị nsọ site na Jizọs Kraịst
onye nwanyị Chineke na nke pụrụ n'ife niile anyị aralụ ezinụlọ Mgbemena tụmadị ezinụlọ the late EDNA Chiebonam na-aranye n'aka ebere gị ekpere anyị bụ na nrapụ EDNA rapụrụ ezinụlọ a ama eweta ọdịda kama ọ ga-eweta mbuli elu n'afa Jizọs Kraịst. Eze onye nwanyị na Chineke anyị ara mara nye gị n'aka na onyere ma n'ime oge a bụ ọrụ ụfa ife niile n'ime ife niile mee ka a gaa n'iru ịmụ onye ịbụ karịa ma mekwa ka amata na mmadụ ihe na-akwụsị akwụsị. Gọzie ụmụ gị, gọzie ije ozifa na onyere ha n'oge iru uju a. Ekpere anyị bụ na ife ọma ga-esi n'iru uju a wee pụta site na Jizọs Kraịst onye nwanyị. Sie unu obi ka Chineke nna bụrụ ihe niile ka ngọzi nke Chukwu nke pụrụ ime ife niile bụ nna na ọkpara na mmụọ nsọ dị n'etiti unu bịala ezinụlọ unu ugbu a na mgbe niile. Anyị nọ n'aka chọọchị ihe a bụ ihe anyị wepụtara anyị were tie ụlọ aka n'olu esi na ya manye aka mete ndị ọbịa ichere ha mmiri ndị na-abata n'ebe a unu ga-akwa mama maka ọ bụrụ na ọ nọ chọrọ ofu onye n'ime ụlọ achọ ọ ga-afịa anyị ga-arụrị nne so na onye nwe anyị ga-agba unu ume unu akwasịkwa ugwu ya ike unu kwakarịa etu a ịchaka Soludo nwere ike bịa unu kwakarịa etu a so na unu akpọgokwa ya ego unu ga-akwụ ya onye nwe anyị ga-anụ gbaa unu ume n'aha Jizọs Kraịst. Anọ m here, anọ m n'ọgbọ. Organist, ekene ndị geo biko darụnụ were ekenekwa ndị ikwu nne m ha na ebe a ndị ADAZI-ENU na ụmụadaba. Ana m ekene unu na-ekene ikwu na ibe na UMUDIOKA na ụmụakọrọ m. Ana m ekene unu biko na-ekene ụmụ ndị mfu amaghịzi m abịa were ekene Mgbemena descendant biko ana m ekene unu daarụ. Ana m asị unu ebe onye ọbụla si bịa ọ ga-arakwa nnọdụ n'ọnụ n'aha Jizọs. Kene Jehova n'ihe ọ dị.
Thank you so much. N'aka mara Chineke onye kere anyị na onye mgbapụta anyị. Nna anyị nke n'igwe, site n'ike ukwu gị inyere anyị ndụ, sitekwa n'ịhụnanya gị inyewe anyị ndụ ọhụụ n'ime Kraịst Jizọs. Anyị na-aranye Edna Chiebonam n'aka nchebe ebere n'ime okwu anyị kwere n'ọkpara Jizọs Kraịst bụ onye nwe anyị, onye nwụrụ ma bilikwa ọzọ ịzọpụta anyị, onye dị ndụ soro gị na mmụọ nsọ na-achị n'ebube ruo mgbe niile ebighị ebi. Amen. Biko e nwere ike ịnọ Go ịdị nka nsọ anyị na-arịọ gị, ekwe ka odibo gị nke bụ Edna Chiebonam, onye a ga-eri anụ ya n'ime ya, binyere Kraịst na paradaịs nke gị, ka o wee bịa na alaeze eluigwe gị n'aka nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Page 10, paragraph 16. Mmadụ nke nwaanyị mụrụ nwere naanị mkpụmkpụ mgbe ịdị ndụ. O jupụtara n'ihụju anya. O kwupụtara egbutuo ya dịka ifuru osisi. Ọ na-agbapụ dịka onyinyo. Ọ dịghị anọgide n'otu ebe. N'etiti ndụ, anyị nọ n'ọnwụ. Onye ka anyị ga-agbapụ n'ihi inye aka ma ọ bụ gị onye nwe anyị, onye na-ewu kwesịrị ekwesị n'ihi mmehie anyị. Ma onye nwe anyị Chineke kasị ebere, onye nwe anyị kasị ike, onye nzọpụta dị nsọ jupụtakwara n'ebere, agakwala anyị nye n'aka ihe ụfụ dị ilu nke ọnwụ ebighị ebi. Onye nwe anyị, ịmara ihe nzo niile nke obi anyị, onye metụkwara ntị ebere gị n'ebe ekpere anyị dị, ma rapụ anyị onye nwe anyị kasị dị nsọ, gị Chukwu onye kasị ike, onye ikpe kwesịrị ekwesị nke na-adị ndụ ebighị ebi. Ekwela ka anyị dapụ n'ebe ị nọ na mgbe ikpeazụ anyị n'ihi ihe ụfụ ọbụla nke ọnwụ. Page 11, paragraph 17. Nkwesị ike nke okwukwe. Ihe niile nke nna m na-enye m ga-abịakwute m. Gị onye mere ka Jizọs si n'ọnwụ bilie ga-enyekwa anụ arụ anyị pụrụ ịnwụ anwụ ndụ. Ya mere, obi dị m ụtọ, mmụọ m na-aṅụrịkwa ọṅụ. Ị ga-egosi m ụzọ nke ndụ, iru gị ka ọṅụ zuru oke dị. ụtọ niile dị ebighị ebi. Abụ nọmba 50 a ga-etinye arụmama n'ili ozugbo abụ 50.
n'ọgbụgba ndụ ebighị ebi site n'onye nwe anyị Jizọs Kraịst. Anyị nwanne anyị nwanyị bụ EDNA Chiebonam nye n'aka Chineke nke pụrụ ime ife niile. Anyị agakwa arụ ya nye n'ala aja ghara aja, ntụ ghara ntụ, uzuzu ghara uzuzu. Onye nwe anyị gọzie EDNA debe ya. Onye nwe anyị mụkwasị ife nke iri ọma elu ya ebere. Onye nwe anyị gosi iru ọma ma nyekwa ya udo. Ebere ka onye nwe anyị na-eke nne n'igwe afọ gị dị nsọ ka na-eze gị bịa. Page 12, wall 4, number 100.
Dalozino ndinne dalozino anyị nụrụ ọnụ biko ndị St. Paul zone iwe oge ya lụrụ n'ogbu awụ ọkwa ndị St. Paul zone kedu
ladies and gentlemen. Yeah. For my matter, hey, you can't see without you and no omega. Nigga, reason you keep it. I say pause and be. I'm up here in the number. Can never stop my shine because I got be my shine. Yeah. EDNA Chiebonam Mgbemena abụrụgo onye na-akwụrụ Chukwu dịka o si eziokwu. Mana ife a ji kpọkịtụ wee rute na mbụ mana ị na-anya ike bụ Mgbemena OZUEOME anyị na-ekelesi ike mgbakọ onye dike ọkụ ịma na ewere igbochi okwu isi ọkwa bụrụ ndị ego ị na-anya efu na ndị ọga aba isi na ndị oche jụọ onwe gị na ebe ị nọ ebe ị kwesịrị ọ bụrụ na a na-atụ a na-asachi akwụkwọ ka a gọrọ asa onwe ka esi medo mgbe dị ndụ bọọlụ na mama akwụkwọ Igbo biko Prime Minister UMUDIOKA nke mbụ nke mbụ na nke ikpeazụ mere igwe relief mana iti ndị isi dị mma na kabinet na-agba mma Ozioma bụrụ onye nkuzi king nwanne m ọgwụ eziokwu ichidosokwa obi ije the great chiefs are UMUABU ANAOCHA, #1 citizen and the executive president of Christian Friendship, CEO Konak Energy, and the UMUABU International Company Limited. Aja Group, you're highly welcome. UMUABU. The Nelo Bible senior brother, Sachinedu Ayacho, Bendu. Ifa Maka. High Chiefs UMUAGBALA, the great the President Emeritus, Christian Friendship, Udutinya Muniru, Nobrunde Kenita. His Excellency, Sir Ifa to come for the mega. Ifa Principal Bundle. Ogane ma one day me here. His Excellency, Chiwando Wajako. The billionaire, the President Emeritus, Christian Friendship, I think Chibaby, I look at Chibaby now, show what they now you're doing now, one second, and one report.
so okay what okay we go to that man okay no what that na what the boy ya you see ogoro make it
Another set of people. Then look where you're going to go.
One of the people who don't club, here you sports club, and more of the fitness club. Oh, everybody in the gym, and make sure I do it. Yes. I was on man, don't be scared also. So I know I got to get how much that's it. And this is I'm here first time up on the
Anyị siri ibe nne ka ọ na-amazi Akachukwu na-ekenere m Nwachukwu nne ya onye ọma Omi a na-aghọghị ụmụ onye ọma Baliselewe Omi ọ na-ekenere Omi a na-aghọghị ụmụ onye ọma Igwe na-ekenere Bishop nwoke ga-adị ọkwa ka m na-ekene m The Bishop Igwe Bishop Igwe material na-ekene gị ọwa na-agụ okirikiri ụmụnne m ọwa na-agụ okirikiri Bishop Udogori banyị na-ekele ọgaranya nwere obi sale sale ọgwụ mmadụ omeghị ọ na-ekele ọgaranya maka mma na okolobịa onye ọma na-anya ekelele Chinemeze na okelele ọgaranya maka mma na okolobịa ụmụnne m ụwa na-agụ ụmụnne m ụwa na-agụ Mayor ụwa na-agụ Mayor nwoke m ụwa na-agụ Chinemeze ụwa na-agụ Kepele bụ Mayor ụwa na-agụ Akachukwu Mgbemena Ike mama Akachukwu nwoke m material ekele gị Akachukwu Igiligi